Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Okwu njibịa tata na-aga n'isi ndị Igbo niile na n'isi ndị nne na nna anyị ha, wee na-asị na onye na-amara ebe mmiri si wee bido maba ya ada amakwa n'ebe o si wee kwụsị. Ka iwetu anya ana chọgodi ọgịnị bụ nsogbu anyị na ana Igbo, ọgịnị bụ nsogbu anyị. Maka ndị akpaza tiri egwu, ndị Dynamite tiri egwu si mmadụ niile gbafuru dị ka atụrụ, onye ọbụla jere isi zọ nkaka ya, wee buru oyi ilo nke Chukwu kere ya, ma ọ dịkwa ya onye were uche ma ọlị. Mmadụ mmekọta na-ekwu maka onye ya na chi ya dị na mma, mgbe imekọtazi ebuzuru oyi ilo chi gị, ifunye niile aghasa. Owe ozo omenala anyị ma cha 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 cha, onye pụtazi ome nke ọbụla dị ya mma mere ya agaba. Na ka esi gbasacha na mba ụwa niile gbaa gburugburu ebe ọbụla ị bịara, ụmụ Igbo nọ ya. Asị gị na obodo ọbụla ị bịara ifuru oyi Igbo nọ na ya, gị ma na o nwere ezigbo ihe dị ebe a. Maka gịnị? Anyị na-achụ kedu ebe anyị ga-enweta ihe anyị ga-eri. Na mgbe gboo, ọ ndị ọcha bụ ihe chọrọ anyị achọrọ wee bịa. Ha chọrọ ihe ha ga-eri wee bịa na anaba anyị, maka na ihe niile anyị wezuola anyị oke. Sistem anyị zuru oke, ka anyị si eme ihe niile zuru anyị. Anyị wezuru ihe niile a na-ewe ewe na nke anyị wa na-ada eje na mba ọbụla eje achụ ya, ha wee chọrọ anyị bịa. Mana ugbu a owe ozi nke anyị we anyị chọziri anyị na-agagharịzi n'obodo ọbụla, obodo ọbụla na-arụzi ebe ahụ anyị eme ma nke anyị kwesịrị ka eme ma nke na-ekwesịghị ka eme, ma ya bụrụ na ebutere ike. Ebe a na-eme ibute ike a, ọkwa irukwa ebe ahụ ya ma nwoke owe anyị n'ahịa, gị na nwanne gị mee biznes, efu na ego eme na biznes gbagote, ije suo ya imi, tụọ ya ndị eke abịa buru ya ka iwe ike iburu biznes ahụ, buru ego biznes ahụ rie eso gị. Ma ọ gị na nwanne gị eme biznes, ego akarịa ịlapụta ya gbuo ya, ibusiri ike bata, a na-etuzi gị afọ ome mgbe o ji ọchịrị ọzọ ịbata iru ọrụ ndị obodo ya nara ofu echichi. Mana igburu mmadụ, ihe a na Igbo na-asọ nsọ. Nwanne gị ka igburu na mba. Na ka esi gbasacha tudese na-ewe ozi ụmụ anyị nọ n'ilo na-ama mbata ụzọ a n'Igbo karị. Onye weta chansị ọ ga-echi wee pụọ mba ofesi, ị na-asịzi ya nata, ọ sịghị ya na nata ịbịa mee gịnị. Ụfọdụ nne na nna ka ọ bụ dia fọlt kpọrọ ụmụaka ha pụọ, nwatakịrị ya nọrọ ebe ahụ, ebe ị na-achụ ka iweta green card, nwatakịrị ya nọrọ ebe ahụ too, gụọ akwụkwọ, gụchaa akwụkwọ, ụfọdụ eweta ọrịa na-asịzi ya na ekwere ebe bụ na be ha, ọ sịghị ya na nata ịbịa mee ka ya na-eje ebe ahụ ime. Ebe ahụ si n'ọkụ mmụọ, ewekwenụ ka o si nata anata, ewere ọkụ. Maọbụ na ọ fụrụ ndị nke a na-anụ ọgụ, a na-emeghericha omume, onye ọbụla agasacha aghasa, ọ natacha anachi, ọ sịghị na ya da anaka obodo ahụ again, maka nwa ụzọ ewe mana ewee na-asị ndị nne na nna anyị ha, biko ndị a were ọpọchuniti kpọfụ ụmụ ha obodo oyibo, unu nọtụ nwere anadịkpọnata ụmụ unu, na-akọwara ha maka ihe ndị be anyị, na-akọwara ha maka be anyị. Maka na onye ọbụla dị anyị mkpa, ma onye ukwu ma onye nta dị anyị mkpa. Wee na-asị ka anyị jikọọ aka ọnụ na ihe a niile nka na-epurichi sinsi bụ anyị mata nke bụ ezigbo ihe anyị ga na-eme, hafụ ịdị na-emegide onwe anyị. Anyị na ha na-eme na nke anụwa bụ ihe bụ omenala be anyị, anyị mewe ya anaba anyị ga-agbara anyị ọgụ. Ma ihe a na-eme anyị na Naijiria, onye ọbụla bụ weta Igbo okwe, ihe a dịzị ka ahụhụ dịrị anyị, ahụhụ ya anyị mete. Gịnị ka a na-akpọ anyị oke ya ime ka anyị nata kwanyere be anyị ugwu, kwanyere anaba anyị ugwu, mewe ihe kwesịrị ka anyị mee,
eji m aka na ihe ga-adịwakwa mma ọzọ. wee na-asị ka udo dịrị onye ọbụla chọrọ udo, ma matakwanụ na ka o esi eme ka ekwesị akpụ ya.